Goomenti Anambra steeti ekwupụtago ezigbote amụma o ji n'aka bụ ịgbabata ndị ọrụ ngo ga na-enye aka wee na-ekpofu atịtị na steeti a iji wee mezuo ebumnobi ya bụ amụma ịdị na-abazi n'ụlọ wee na-ebugoro atịtị wee site na nke a mee ka gburugburu Anambra steeti na-enwu ka eze nkịta ma kwalite ezi ọnọdụ atụmọcha na steeti a. Nnukwu onye isi nke ụlọ ọrụ na-ahụ maka igbofu atịtị na steeti a bụ Maazị Mike Ozemena bụ ya kwupụtara nke a n'oge ọ na-agwa ABS okwu n'Ọka. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ onye isi ụlọ ọrụ Aswama bụ Maazị Ozemena onye kọwara na ndị ọrụ ngo ahụ ewegoro n'ọrụ na steeti a ịhụ na a na-ekpopụ ahịhịa n'ụlọ ebe obibi niile dị na steeti a kwuru na ya bụ amụma ewepụtara ọhụụ so na mbọ ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-agba ịhụ na ebumnobi ya ime ka steeti a bụ ihe ga-adị ọcha ma pụọ n'ikposi ahịhịa aghara aghara bịara na mmezu, ebe o kwuru na ndị ọrụ ngo ndị ahụ ga-amalite ọrụ n'oge na-adịghị anya na mpaghara niile nke steeti a. Ọ gara n'ihu kpọkue ndị bi na steeti a ka ha bụ ndị ga-ewepụ aka n'ikposa ahịhịa ebe na-ekwesịghị ekwesị, ebe ọ gwara ha ka ha bụ ndị ga-akwado gọọmenti ibuso adịghị ọcha agha na gburugburu ebe obibi ya site n'irube isi nye iwu niile nke na-achị ikposi ahịhịa na steeti a. Maazị Ozemena gakwa n'ihu kpọkukwa ndị isi ahịa, ụlọ akwụkwọ nakwazi ụlọ ụka niile dị na steeti a ka abụ ndị ga-ejikọ aka ọnụ ha na gọọmenti steeti a ma dụọ ndị otu ha ọdụ banyere ịdị na-ekposi ahịhịa aghara aghara ya nakwazi mkpa ọ dị idebe ogige ebe obibi ha ọcha, ebe o kwuru na gọọmenti steeti a naanị ya enweghị ike ime ka steeti a bụrụ ejiamaatụ na mba niile bụrụ ihe bịara na mmezu. Dịka ọ na-akwa arịrị banyere adịghị ọcha nakwazi ikposi ahịhịa aghara aghara na steeti a, ya bụ onye isi ndị Aswama na-ahụ maka mkpochesi ahịhịa na steeti a na idebe obodo a ọcha kwuru na ya bụ nzachasị na mkpopu ahịhịa nke a na-emerube na steeti a kwa ọnwa ọbụla bụzi nnọọ nke ụlọ ọrụ ya ga-eneba anya ịhụ na mmadụ niile nọ na steeti a nakwazi ndị na-azụ ahịa na mpaghara niile nke steeti a ga-esonye na ya bụ ihe omume nke ndị oyibo kpọrọ sanitation exercise. Anyị nwa bụ ndị nwe ụlọ ọrụ a, anyị na-agba mbọ ije n'obodo na anyị ga-afụ na anyị na-agba mbọ ka anyị kpopụrụ ule dị na be anyị. Anyị wee na-ayọ ndị be anyị na ọ bụrụ ọsọ ife anyị nwa ga-emenwu na onye ọbụla ga-etinye aka, ndị ụka, ụlọ akwụkwọ ga-etinye aka wee nyere anyị aka ka ndị mmadụ hafụzie anyị na-ekpofu ahịhịa ebe ọbụla ha hafụtara. Kechi ahịhịa ekechi enwere ikechi enye anyị bịa ndị ọrụ anyị bịa ibunye anyị ebufuolu gị. Onye awụfuzi na ahịhịa n'okporo ụzọ imezi ebe anyị ị ga-emek sure na ọya na-esi n'ebe ruru unyi a ga-abụ nke ndị be anyị ga-enweta. So biko unu ga-enyere anyị aka, ndị ABS na ndị redio station ndị ọzọ na ndị TV, unu ga-enyere anyị aka ka ndị be anyị mara na ikpofu ahịhịa ebe dị mma awụsọ ọrụ ndị Aswama, ọwụsọ ọrụ gọvanọ, ọrụ anyị niile ga-arụ. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.